ọ ga-adịrị onye ukwu na mma dịrị onye nta mma n'aha Chukwu okike abịama. Aha m bụ Nwaeze Chukwubuzomba nke unu ma dịka Don Prince Sampe Master Akajiofia Igbo. Ọ ga-adịrị anyị na mma nke onye chiri ya zele. Tata bụ Tuesday, ụbọchị Eke, 30th November 2021. Asị m na nke onye chiri ya zele. Na taa bụ ụbọchị Eke bụ Tuesday, 30th November 2021 ka m tetere n'ụla ka m gụọ ọfụ ụtụtụ n'isi IPOB niile, n'isi onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu, n'isi obodo anyị bụ Biafra, n'isi ọbịbịa Biafra, n'isi nkwafu ọbara dị n'ala anyị ka ọ dajụọ. Atụsịala m nzu tutie edo wee nọrụzie na-awa ọjị akpọkụ ndị mbụ na ndị egede, ndị nze na ndị ọzọ. Ngwa ngwa nwentere ọjị ka nwa n'ụtụtụ a ozugbo m na-atụpụ ọjị, ọ bụrụ na ọjị gbara 7 na ya bụ ọjị gbara 7. Nke a bụrụ ihe ịrịba ama. Anaghị m ele anya n'ọjị na ọ na-abụrụ ngala ọjị ntinye aka were ọjị ọbụla aka m bụ ụzọ metụ bụ ọjị nna akwụ ụgwọ ya nnaba. Ka m bịara taa wee waa ya bụ ọjị, ozugbo m na-awacha ya bụ ọjị akpọkụ ndị mbụ na ndị egede, ndị nze na ndị ọzọ, akpọkụ ndị ichie, akpọkụchi nna nna anyị ochie, akpọkụ Chukwu okike abịama ya bịa were ọjị n'isi ụmụ Igbo niile, n'isi IPOB, n'isi onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu, n'isi ọbịbịa Biafra, n'isi ala anyị bụ Biafra ka ọ dajụọ ya bụ ọgbaghara na nkwafu ọbara dị n'ala anyị ka ọ dajụọ. Ka Chukwu okike abịama bịa zaa anyị ekpere wee gosi ihe ịrịba ama ya. Ngwa ngwa na-awacha ya bụ ọjị, ọ bụrụ na ya bụ ọjị gbara 7, mgbe obi wee jupụta m n'ọṅụ na Chukwu okike abịama abịala igosi anyị ihe o ji bụrụ chi na Biafra bịago na mmezu. Onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu, o gosiri na ọ ga-apụta n'ike na ebube, o gosiri na ezi ihe na-aga imere Biafrans niile. Ya bụ ọjị gbara 7, lee ya ebe a, ya bụ ọjị 7 ka ọ gbara. Amaghị m ka ị na-afụ ya. Ya bụ ọjị gbara 7 ka m dosie otu onye ọbụla ga-esi na-afụ ya nke ọma. Ntụsacha ya otu ọ ga-esi na-afụ ya. Ya bụ ọjị tupu ọjị, ọ bụrụ na ọjị gbara 7, ị na-ahụ ya, ọkwa ị na-ahụ ya. Ya bụ ọjị tupechie, ọ bụrụ na ya bụ ọjị bụ 7 ka ọ gbara, ọ bụrụ ihe ịrịba ama wee nye wee sị na m ga-akọwa, na m ga-agwapụta ụmụnne m. Ị na-afụ ya ọfụma? Ị na-afụ ya? Ya bụ ọjị bụ 7 ka ọ gbara. 1 2 3 4 5 6 7. Ọjị gbara 7. Ngwa ngwa na-awasị ọjị, ọ bụrụ na 7 ka ya bụ ọjị gbara, wee na-ekene Chukwu okike abịama iji gosi na ọzala anyị ekpere. Ihe a ihe ịrịba ama. Ihe a mere na mberede. Obi ka ejupụtara m n'ọṅụ. Ọ ka na-egosi m surprise. Ọ ka dị m surprise. Ọ ka na-agbaghaju m anya. Onye ga-akọwara m ihe ọ pụtara? Ihe ya bụ ọjị gbara 7 pụtara taata bụ ụbọchị Eke, 30th of November 2021. Taata bụ Tuesday, 30th November 2021, ụbọchị Eke. N'ụtụtụ a ka m pụtara ịgọ ọjị. Ọ bụrụ na ọjị gbara 7, biko onye kọwala m ihe ya bụ ọjị pụtara. Ndewo. Ọ ga-adịrị onye ukwu na mma, dịrị onye nta na mma. God bless Biafra. God bless Maazị Nnamdi Kanu. God bless all the good principal officers. God bless IPOB worldwide. Nke onye chiri ya zele. Ojiọfa ga-ana. Ọ bịara igbu anyị ga-egbu onwe ya. Naanị anyị kwụba aka anyị ọtọ, jiri ezi onu, jiri eziokwu, jiri ezi omume, jiri obi dị ọcha na obi umeala. Ihe anyị na-achọ anyị ga-enweta ya. N'udo ka anyị na-arịọ n'isi Biafra niile. Nnwere onwe ka anyị na-arịọ n'isi onye ndu anyị bụ Maazị Nnamdi Kanu. Nnapụta ka anyị na-arịọ n'isi Biafra niile. N'ala anyị bụ ala Biafra, ọgbaghara dị n'ala anyị adajụọla, nkwafu ọbara adajụọla n'aha Chukwu okike abịama. Chineke na-egosi m na ya bụ 7 ọjị gbara bụ 7 powers, so 7
angels that is going to fight against any mouth that speak evil against Biafra. Onye ọbụla kwuru okwu ọjọọ n'isi Biafra, onye ọbụla kwuru okwu ọjọọ n'isi Maazị Nnamdi Kanu, ọ sị na that the power that is going to fight against you is 7.